ihe ahụ ma ama m ya because anyị ncha nọ na this game anyị maka esi a control crowd baba ịchọ ka ụwa niile onye nnọkịta nchọ ka onye ọbụla worship nwuchi anya wepụta 2 million wepụta 3 months or 4 months every Friday mee giveaway every Friday mgbe afọ eje club that day eje club share that day ka Obi Kubana si wee bido idote mgbe ha na-eme gịnị in the mango tree ma e-morning drop your details ilote mgbe Tunde not ya bụ Tunde not post ife the first person to comment or say get drop account I got to get followership to control crowd as easy as ABC the ones in where the fund mo put 2 million every Friday nke 50,000 or 100,000 midweek mbuo indomie bo putana street for onye organizer bunye eme video nje ụlọ ọgwụ for onye akpị akọ n'elu nye 100,000 nakata sị ha ya bụkwana na nwe ha wa wish na nwe na ọ bụrụ na nwe ndị mmehep ya aka nkụ mana nwere obere anyị nwere nwa ya na anyị na-ajisi ike Chineke gbaa gị ume your own will not like ị na-agada followers na-aga and goodwill then ị na-emekwa nkwa ndị ya anọ fụkwa ihe na-eme ha like say ị na-like kwa m ihe na-eme biko na 200,000 ati ikwu n'ihe ị na-eme ifu na 2 million ga na-agbati baba before ime for 3 months followers gị ya akwụ 1 million achọrọ m ụmụ akwụkwọ na-abụ ndị mma kwụrụ ụgwọ akwụkwọ ya akakwana m ime ya 5 mana ọsọ ebu aka mma akwụ ndị ego ha na-akarịkwa 200,000 then ọ bụkwa na-eche support biko support people will support people will drop account because ihe bụ ihe ndị mmadụ chee enu ihe bụ ihe ndị pastors ji eri ndị church tell people what they want to hear it's as easy as ABCD nya me very dark man bịa mee ọfụnọ nke dọ ya o jee mee nke unu like ele ya nke unu like bi ọfụrụ ihe ọma ọ chọọ one government official drag ya call out public enemy because him na ndị buy like they one problem ndị buy when ndị buy na like onye ya bịa as messiah to save them onye ya na call her government out onye ya na call all of her governor out onye ya na call all her president out mana ụgbada ya kwa afụfa actually na ndolube finance gị na you are doing well maybe of me na-ekwu akwọ gị n'azụ ha akwasị ha akwụkwa gị n'azụ mgbe ya nwe ụgba family gị na ụmụ gị anọrọ na-eleka nyanwa na-amazụ nwunye na-egonye ụmụ ya turkey na chicken mana ọkpọ gị na phone ọsị gị jisi ike na akwọ gị n'azụ sa warịkwa na gị ọ gaghị the worst ebe ndị mmadụ bụ is to get carried away by all these online praises